Mamman. Mamman. Mamano, Ibondo Managante Mamano, Akakwanya Wandi Adamazi TV. Ebano Ugwe, or Ebana Bo, Olanta, Nde Otu, Otepia, Kakapo, Otepia, Kakapo, Weba Rosa, Buo, Ebano Ugwe, Ebia, and may observe their custom and tradition. Because onye Ona Ugwe, Whoa. Eze ndotu anyị ga-like ka ọkọwatụrụ anyị onwe ya gwata anyị onye ọwụ ma gwata anyị anya n'ụbọchị nke taa ma ebe a chọrọ ego ugwu ndewo onye eze ndewo Avamza His Royal Highness Eze Precious Ogemdi Ngwu ọmụ ezi ndotu n'ọnọdụ taa dị na taa wụ Izu Eze Agwu. Izu Eze Agwu awụ mmalite izu I want Ezeagwu. I remember Izu. 8 days later, Aro no ha emewe iji gosi na anyị nwa ndị gbupere Aro a. Okigbo mama. I am megbala ihe kwesịrị ime anyị emela the normal ritual. Anyị kwesịrị ime na wada nna anyị wụ Agwu Inobia. Anyị ma akpụwata dị n'ugbo a gawa n'ogo na nkume ikpe ka anyị ga mepụga nke fọrọnụ. Arochukwu, Mamman, that one. Onyeze, ka ebe Onyeze sị na ya na-aga na-awụ na nkume ama ikpe aga mepụwa nke fọrọ ndị wọnụ. Root the back. Move from back. Mamman. Izu Eze Agwu. Mamman. Ndị ji arụ ugbo nwa aga ọnọpọ nke mbụ. N'omenala. Ihe eji mee izu. Mazi. Ma ọkọ ma egwu. Ọgwụ ego ohere. Onye ngerie nkwanye dị ị na-enwe aịsị ndị anyị na-eri amaghị erikwa kwa afọ n'afọ aka ọ bụ iri bụ ya afọ dị iyi ime ma arụ adị mma onye sịkwa nna arụ ama adị mma ihe ọ kpatara ka o ji si efe ma onye ukwu ma onye nta ma isiokwu ọbụla na-arụ a ma ụmụnne anyị ma nwoke ma nwaanyị ndị nọ na mba ibe ọbụla dị iche iche maazị si ike akụ na ụba onye adịghị ka ibe akwa na-ekwe
biko iyi akata na anya nso a oge eru zanugbe na-eru Ikeji a na-abanye oge biko ime ka ụmụ arụ anyị niile hazisi ewu akụnụba urukwu ọgwa nwanne anyị nwaanyị ọ Chineke nna kere a na-ekwu ada ihe anyị adịghị mgbe afọ zaza ụwa a na-eme omenala aga anyị afụbeghị aga asị e nwere nwanne anyị na-aza Ada TV onye ọbụla si isi Ada TV na ajụ ya ya werekwa anyị chere mmiri ndị iche arụ gbuosikwu mana onye a na-eme ihe ọma na anyị arụ a na ihe ọma ga-erute ihe ọma bara erute ezinụlọ ya arụ oke Igbo mma mmanụ mma mmanụ biko ihe a wụ mmanya rigba ntị ihe anyị gọrọ mbụ ka anyị gọrọ abụ anyị sị ọtụọ ihe ọtọkwa ihe ọ tụta ezi ihe tụtọkwa ntọmọnụ anyị na-atọ anyị niile nọ ebe a na-asa mmiri n'afọ anyị niile wụ ụmụrụma biko gị na mmanya rigba ndị ka ọwụ ndị enweghị ndị na-enyewo ọwụghị ndị nkọnọ e nwere onye enweghị ndị na-enyewo gwa na-agba nkọnọ enyeghị ego ga bụ mmadụ ga-abụ enyeghị ego ga anyị nyere mmadụ ibiri pọzi nara ego ga anyị nara pọzi nyere mmadụ ibiri anyị agọghị ụdị ndị ọṅụ biko ndị enweghị ndị na-enyewo ime gị ọwụghị isi ka nyere ihe nyere ka anyị kpọrọ ihe ahụ mmanya rigba ndị mmanya mmiri wa a na-eme aṅụ nke ọkụ were nke mmiri wozuo ya eze anyị ọnwa eze ndị abụọ ike kaadị na ka anyị na-agọkwa ya anyị gọọ na mbụ n'ebe a onye eche anya na-afụkpọ ya n'ibe eze anyị nọ isi ihe ọbụla na-eme amagaziri ezinụlọ ya banye onye ọsịkwana na ya ma eji anya afụ ya anya kpụọ ya ya ọ bụ isi kụma na eze ndị agwoke bụ eze ndị agwoke ọ ma bụ eze isi kụma na eze anya ma bụ eze ihe ọbụla iji aka ịpụta ọ dị isi ndị enweghị ndị na-enye onye na-egwa nke ọ mmanya erigba anyị arụ oke Igbo mma mmadụ ndị iche eriene ka anyị ndị ụwa nye nyere ịga na Maazị Moses ndị enweghị ndị na-enyewo ndị na-eke ihe arụ oke Igbo mma mmanụ obi nkịta mma mmanụ Ezeagwu na gwara bụ mma mmanụ Izu Eze Agwu mma mmanụ
nkume ikpe nri dịka otu omenala arụsị wee dịrị so ma Ezeagwu na ọkpara agwụ emeghị observe the custom and tradition onye a na-akpọ Izu Ezeagwu na ọkpara agwụ arụ general agaghị follow the procedure so agha dị anyị eme na metacha ya ebe a na-alaghachi na back to ụlọ nta ndị otu. Thank you, my dear viewers. Ano na batoso okoro na agwe n'ọbịa ya jụrụ onye ukwu mba jụrụ onye nta na mma ụlọ akwụkwọ bụrụ nke anyị dị amamihe eze m si na Solomon rịọrọ Kraịst na-enye ya amamihe nke eji achị obodo ya eze m nọ m n'azụ si na ngọzi ga-adịrị ụmụ arụ maazị eze otu ịbịa Mama! Yeah! Mama! Yeah! Okay, but mama! Yeah! Okay, but mama! Yeah! Mama! Yeah! Ebawo. Mama! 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 Okoro fún ubom. How do you say? Go. Ọtụtụ ọkpara okoro fún ubom ka anyị na-agafe ugbu a na-aga n'oge ama ikpe ebe ọbara nwa anyị nwụsịrị. Mama! Ya bụ obodo mbụ chụpụ ndị British
na mgbe ọ bịara ichire ọlaedo anyị na goolu anyị Arochukwu were anwụnta were chụpụ ụwa n'obodo a onye mere ji nwee wisdom of kingdom na ya arụ ọ wee Ezeagwu richa ji ibomisi erie gbaa oke nna chi erie anyị bịara inyewe ndị Oruwenenu anyị abịana ihe adịkwa mbụ eme ka anyị chọrọ ime ugbu a Cardinal, I have very bad mission. We have women as I will never. And I go for him. I have a love for Roma. The way then I get down the Homan at the man, I go to Nando, the chunk and no code without waiting. Maybe I have my answer. I knew the I knew the table in an apology. I have a down to Roma. I have a love. And I got this one with Homa. Onye ọbụla masị na ihe ọma ma dị n'arụ biko ndị iji ebubo ụzọ ya bụ ụzọ ike ispe ya anyị na-ekelekwa ya n'ụlọ lekwa ya na akọlekwa ya na ndụ mmiri ndụ azụ ọhịa anyị na-eme si na tadị na-aza tatadị na-agawa anyị chọrọ ka arụ dere ju ha ụla ma wụ ihe ọgba aghara na-arụ ndị nna anyị owo wepụrụ anyị ha ụla ma wụ ihe isi ike owo wepụrụ anyị ka anyị na-agụ ọgụ agụgba ka anyị pụpụ onwe anyị na-aga ugbu ahụ Kawa n'ọjị ihe o nna anyị nke a wụ mmanya ọkụ biko ị nara mmanya ọkụ anyị emezuola omere anyị taa nke ji afọ aba gasịrịrị were ụmụ anyị a biko kpapụtara anyị ihe anyị meriri na-abịa na nkume a na-agụ ọkwa biko kpapụtara anyị ihe anyị ọ matara anyị mma na eke gamalipụta ndị na-enwe ndị na-enyewo nke a wụ mmanya mmiri na ụra dị ọkụ na ndụ anyị na-abụ a dịka ya jụrụ na ụra dị ọkụ na arọ ya dịka ya jụrụ lekwa oge anyị a meziere anyị wepụtara anyị ezemachi oge a wepụtara anyị ezemachi Arochukwu a enweghị nwata biko onye ji ọbụla ji ihe nwata ozi aka ọtọ aka nwụrụ ya nwee ihe ya were ihe ya nwee ihe nwata togburu ahụhụ ụsa ndị na-nkwado ndị na-enyewo mma mmadụ ka wụ ndị oheela anyị bịara ka ihe enyi ndị ihe nara ndị enyi ihe nara ndị ebe a nwanne anyị nwoke osi ebe a ka ọbara ya tara na onye si na omenala amadị onye ọma amadị omenala mebi onye ọbụla si na ọmadị biko anyị na-ekwukwa mozu ka na-esi Ezeagwu mama ndị ọma na-ege ntị ọka akwụkwọ anyị nwawo ndị Adamazi TV ebe anyị nọ na-awụ na ebe a na-akpọ ndị Kanu Eke kọmpand n'ime ndị Akweke nlezi anya n'ụlọ nta na ya bụ ụlọ nta ndị Kanu Eke
Akweke family. So now, one of the families in Mekre, the Akweke, completely the Akweke 13 families. By Nona. Yeah, who no nele, and a me, Mambagra Nuku Ojogo, Chuaja, Mambagra and Kumami, Chuaja. All for the same thing now, can they men and the Kanweke family today. All your Izu Eze Agwu, so right now, I'm Banime Olonta. On your children, observe the custom and tradition of Arochukwu kingdom. We are going inside. Go home. Adaro, Arab money, Nekelegi, Oga Gazrigi, Oh, Bikita, no Parago, Nerigi. So, right now, I'm on email, all on Sunday, can we with the chief priest, now got the hold on and they can make all that one I have. Now, what I am the watching Kata, they won't. Mazin, they won't. Mazibiko, Coatra, Avagame, only my water and the mono watching Kata here, Opacheta, they won't. They won't. Opacheta, my Afam. We handed marriage, we have Gode, Mwap, Kanu, Nta, Menem, so that I have again no way, near Pudini. The hand a man watching Keta, all that and now, Izu, we Keta, we Ezeagwu, Ikeji Aro, all that and now. Kanichi amanite boku Ikeji oyo kaino de meta na water ana wo Ikeji kaina so that ngwagi bako do dia but ana ndam yo Ikeji kaina ande ba no kwadu go na de kan Ike kwani ba no go to issue nande say that ni ha na eme na ọ dị mma na achọrọ ka eme ya ka ọ dị mma wo mapụtate kpọọ ndị mmadụ ka o nwere ọhịa ka anyị ka onye nwe mgosi. Amen. So biko maazị biko dịka ndị ga-ele ihe onyonyo ahụ anyị sị gị na-ajụtatụ gị na-ewu okwu ndụmọdụ iwetụdinye ụmụarụ otu Igbo ndị nọ na mba niile dị iche iche ndị ga-ele ihe onyonyo ahụ gbasara omenala arụ. Onye ọbụla mara ya so na-asụ n'ihe omenala arụ ọ dị ka a gaa na wee kwute ofu ma ofe adịghị ụtọ gaa mara nke ime gụrụ mara nke ịchọghị ịtọ bikọs onye ọbụla bụ nwa afọ arụ ga-ebiri na township rata erute unu gị mara aga ịmata ezi ụmụ gị ezi ụmụ bikọs ofe dị ọtụtụ o nwere nke ọ ete edori edoro nwe nke ọ ete anaghị edori edoro kọsa ihe anyị n'ogbe asụ okwu Igbo ka eji aga ihe aga ya pụrụ ntụ gbada Igbo man ndụmọdụ na-enye ụdata orire mara ọgwụ ndụmọdụ na-enye ọ bụghị onye fụ ọnụ na ọ dị asaa ya ọ chịrị wee na orire mara ọgwụ ndewonu Ndewo maazị. So maazị na-atụfughị mgbe maazị dịka Adamazi TV na-eme na-agbasa ozi ọma ị na-eme ka ozi ọma na-aga mba niile dị iche iche bụ obodo Naijiria bụ obodo ndị Igbo ị na-eziwo ihe ndị bekee na-akpọ custom and tradition dịka otu omenala arụzadịrị ewetu ozi ekene iwe ikeneta Adamazi TV bụ onye na-eme ka ozi a na-agbasa. Na ihe ndị ochie ochie kwuru mbụ bụọsị na asị arịra mee mma atụmame mma because site na ibe Adamazi mere ihe a niile ka afọ Igbo ọkụ ya anya marakwana ihe o toruru ime dasị ya na-ekwana agụ ụmụ arụza nọtụrụ ugwe kọsị na ndị kwere na ihe omenala ewukwa na ndị kwesịrị bụkọsị ihe a niile chọọchị bụ omenala
omenala bụ chọọchị ọ ndị chọọchị omenala bụ ndị n'ogwe kati na-agbakọta aka ugwe na-asị Adamazi ọgbara na ose gba ihe anatikwuru ya pụọ data ya ọgawa ya na gwakwa data agaghị na-enyo onyonyo ọnwa na-esere na data onye amara ọfọ ya gosi ihe data onwere mmadụ nke pụrụ iche ma ihe ndị na-esekwa na onyonyo a dụkọta asị na onye afụrụ ifu ya ma onye anyị m fụrụ ọkpa ya ka ọ na-eyi kọta agaghị bara anyị na-ekwu ile ka anyị ma ihe ọ bụla chọrọ ime ka onye nwe m chebe na ụzọ ebe ọ chọrọ inyetakwa ihe niile kwesịrị ime a chọrọ ka ihe niile ka ọ gara anyị nke ọma banye n'aha na afa na udesi na imezi emezi na eme ndewo maazị ịgbanyana dịka anyị akọwara anyị ma ịgba ụmụ Arochukwu Igbo ma ụmụ Igbo niile ndị nna mba niile dị iche iche ndụmọdụ ịgbanyana dịka otu isi kelee Adamazi TV na ọlụ ọma aka ịma atụ na-ekele onye aka dị na nke ọ gwọrọ o nwere ike gwọta ọzọ. Our big mom Adamazi TV maazị siri that we are blessed na otu isi na-eme ihe onyonyo awa na-aga na mba niile dị iche iche ndị Igbo niile a na-afụ ya na-ahụ ihe wu omenala Igbo ka Chukwu ma ndị ichie gbara gị ụzọ ọ sị ma na-eje eje na-abata abata oke Igbo mma mmanụ Ezeagwu na ọkpụrụ agwụ mma mmanụ ndewonu. We are live in direct in Arochukwu Kingdom at the Kaneke family in the Akweke compound. We are here today, like was said before, today is Izu Eze Agwu and Arochukwu. Men look like these guys, all of them is Ezeagwu and Arochukwu. We are still enjoying ourselves. But now right away, we are going to add this our elder brother. Let our brother just tell us what happened today in the Kaneke family. I mean what they did, because you can see all of them is having green bottle at hand. So let our brother just brief us a little. I agree to brother. Ezeagwu na Arochukwu mma. Ezeagwu na Arochukwu mma. Because that was Ezeagwu na Arochukwu. And I in the room Ezeagwu na Arochukwu. Ihe na so asụsụ ahụ. Taa anyị na-eme izu. Wanda anyị ndị awụ na ụmụ Ezeagwu na Arochukwu ndị nwe na-arụ. Ma anyị emeghị izu a taa ndị ọda ma eme. Ọ bụghị ya. So taa na anyị ji na-ekwu taa na Ezeagwu na Arochukwu ndị gbupere arọ ndị ọwụ ndị na-eme ozugbo. Onye si na ọ dịghị mma ya ga megịnị ya ga-ya. So anyị emeghị izu anyị taa. Anụ ụmụ Ezeagwu na Arochukwu na ebe a taa. And anyị na-eme ogene omenala anyị nna anyị dobere anyị ọma bịakwa anyị n'aka mee gịnị mebi and taa dị n'ọya ka anyị na-eme ka anyị ji na-eme onwe anyị obi ụtọ and anyị na-arịọkwa ndị nna anyị taa dị na anyị mere ihe a o mepere anyị niile ụzọ ihe ọbụla bụ nsogbu a na-abịa n'ụzọ anyị onye ọbụla na-eme biznes ọbụla ọ na-eme aka nchawa ndị a na-ewere ọtụ ere akụ mmadụ niile na-arụ a taa dị na Ezeagwu na Arochukwu mere izuwo ndị ichie anyị mebu iwu kawo taa dị na-akụ ụzọ anyị mmadụ niile mepere so ihe anyị na-arịọ taa ndewo nwanne mmadụ ndewo biko nwanne m nwoke kee okwu ndụmọdụ iwere inyetụ ụmụ Igbo niile nọ na mba niile dị iche iche nke kachasị nke ụmụ Arochukwu Kingdom ka okwu ndụmọdụ iwere ikwuturuo gbasara ihe gbasara omenala arụ. Biko ihe m nwere ikwu n'ụbọchị taa gbasara ụmụ arụ nọ na mba ofesi ịma ị na-ekpe chọọchị chetakwa na omenala gị and ị nọrọ n'ebe ọbụla ị nọ nwa arụ na ịmaghị omenala gị oke ihe mere gị o nwere ndị na-anọ o nwere ndị obodo ọdọ na-eme lekwa arụ ndị Izuagwu ha mewe Ikeji ọ gị nọrọ na n'ime ke ịma anọta na Ikeji Izuagwu. So taa wụ omenala anyị na-akwanyere ndị ichie anyị ugwu ewuru nwa arụ ma ị nọ gị mee ka eziere gị ozi n'ụlọ ọ ihe eji ama nwa arụ ọ bụghị sịrị ịwụ nwa arụ ịmaghị omenala arụ. Biko nnarị ụmụnne m ndị nọ na mba biko onye gị ọbụla ọ dị mmadụ jisi ike ka ị na-alọtatụ omenala ala gị and ọkwa ihe nna gị dobere gị bifo amụọ gị. Ndewo nwanne. Ndewo biko nwanne mmadụ ka ekwenye ozi ekele iwere inyetụ Adamazi TV nke mere ka ihe onyonyo a na-agbasa mba ụwa niile dị iche iche. Ozi ekele m nwere inye Adamazi TV bụ na biko ya jide ozi ọrụ ọma ya because ọrụ ọma ọ na-arụ na Arochukwu na-arụrụ ụmụ Ezeagwu na Arochukwu
biko ọ Chineke nna bi n'eluigwe bịasị bi n'eluigwe Chukwu okike obiọma wee ga-enye ya ekele nye ya ndụrụ arụ isi ike a sị ihe ọ bụla o tiri aka ka ọ gaziere mmaji kwuru mmaji ndewo Ezeagwu na ọkwara agwụ mma mmanụ Ezeagwu na ọkwara agwụ mma mmanụ mma mmanụ ndewo na-agbanya na ụmụnne m biko Igbo ndị ọma na-ege ntị ndị gele ihe onyonyo a emere n'ụbọchị nke taa anyị na-asị onye eluigwe ndị Ichie Arụ ebe ọnwụ na ịnọ na-anụ ọnụ anyị ndị Ichie Arụ ga-agba gị ume ma gbapere unu ụzọ dịka emere Izu Eze Agwu na ọkwara agwụ n'ụbọchị nke taa ebe ọnwụ na ịnọ na mba niile dị iche iche asụ asị na ịwụ nwa Igbo wụrụ nwa Arochukwu kingdom ihe ọma ga-abịa na ndụ gị okporo ụzọ ga-emepere gị ka ị na-ele ihe onyonyo anwa biko ị ga-enyere anyị aka na-atụsa ya so that ụmụnne gị ndị ọzọ nọmakwa na mba niile dị iche iche nwere ike na-ele ya omenala arụ nke bekee na-akpọ custom and tradition. Ndewonu. Yes. Welcome to Adamazi TV. We are back. Anyị aga na lọta from Kumani Keshina lọta back to lọta ago to otu ya kakapọ ndị warụ. Anyị alọtala back to their own lọta now. Ha ga na mee observe the tradition na Kumani Ikpe. So unless anyị ndị warụ. So ka anyị na-ekwu ụmụarụ oke Igbo niile nọ na mba ndị ga-ele ihe onyonyo a mara nọ na taa ka Ezeagwu na ọkwara agwụ mere izu on 28 ga-awụ Izu Arụ general. Ọ bụrụ na Ezeagwu na ọkwara agwụ emeghị izu Arụ agaghị eme dia general izu. Ndewonu.